Chief Imo. Father. Anọ m na parish. Katkis agbara bịa. Ete na ahụ na onweta ahụ megide. Etu o si akọwa na ịnwụga nwụga. Ya na-adị m ka m bịa, ya adị m ka m hapụga. Ya adị m nọkọta ya asị m ofu obi asị m bịa, ofu obi asị m hapụ. Ma anọkọta m sigoro m abịadala mara ihe ọwụ. Ọwụ gịnị na-eme gị? O temsiri nwe yo. O de kwe mkwoka. Pada ahụ niile akụjichicha. Even nke m na-ekwe kwa o jichiri ka maka na m nwụrụ. Ka m ji nweta strength. Kamgbe week 2 days ka week abụọ shiban. Na anyị m na-agba m chego ọdịnala trin otere ka gbapere pọmpụ ya nụwo. Ntighi ihe n'ọnụ gị nụwo. Nke taa sọsọ anụ ọkụkọ bụrụ ihe tigre m n'ọnụ ya kwe n'ọdọ. Ihe niile background n'isi ya na-abịa aka m n'isi kitipom krapom kitipom krapom ya dịka nga ya dịka enwere ya na-akpọ lipu ihe n'isi m ka ndịkwa ya n'isi m ka a na-emege practice si ihe ekewe ka mgbe a na-erugharị achịcha na-akụ bela na-afụ opi ya na-akwụ m n'isi wiwo si ihe ka ọwụnọ ele ihe na-akwụ ihe ke n'isi emege compost krisi n'isi ma ọwụnọ emere mụ na eluigwe ọwụnọ ka m mere gbara nụ onye m jiri sa na akpọwa gị Chief Imo. dekwe m kwa ụka asị majụ kele gị ihe dịka otu a na-atụ na chọọchị ihe dịka burial levy ma sick levy levy ndị nna na-atụ nsị majụ gị levy ndị a etokwa atụ maka etu ahụ si arịa gị ọrịa ọ dị m ka ọrịa ndị sik levi na-etobeghị ọwụ ya na-eme gị ihe. Fada ka mesi gọm abaga nkata gị na-agụgọ sọ mere ele dị ụdị fada ịwụ ụwara na-agbago ele ka msị ka bịa kpere mekpere gị bịa nka na-etu ma enwere ụgwọ ndị berial levi iji eji ụgwọ ndị UK eji ụgwọ ndị CBW eyiri ngo onye nne ka eyiri ngo ozu nwụrụ anwụ m ga-eji eji ụgwọ berial levi ịkwana m anya bikokwa na elu ụdị ihe a ga-akpọkwa ihe nke akwa ekwuru m ekwu mgbe e lechara fada ga-esita anyị na parish ya wara fada dọwuru ute ụlọ elu eburu fada utu zire butere anyị na parish gị nọ nga eluwe ọkụkọ kesi abịara m ụmụ ọkụkọ eji nye onye rute ubi ka sọ gwụla na ịta hekọd ya na-atọ ụtọ dịbịa kpere onye na-ejida ha ekpere ihe bịara na mwe ego ọrịa bịa ịkpụrụ onwe gị Chief Imo ele ihe na-akpụdị onwe gị ekwentị abịakwana nga abịa ịkpara n'ugwu elekwana ụdịrị mkparị dị ihe gị lecha nnọọ onye yi uwe ọcha dị ka m si ma bịa tọpụ gị na-agba ekere gị gị bịa nga ma na-ekwu ihe onye tigere na parish onye na-eso parish ka anyị nọ fọdụ ka anyị si wetara anyị enwedị mgbe asị ha wetara anyị ogwu maga enwedị mgbe asị anyị butere anyị obu kọwa fọdụ na-enwedị parish gị na-aga hụje from home to home fọdụ ezinụlọ ihe wụọ ebe ọ bụla akụkpọrọ jemo jikwa mo ihe lecha nnọọ fada dị ka m MC Bishop na diocese ịbịa nga na-akparị ọwụ maka na m hapụrụ ịmakwa ndị na-ebu ikpere na chili aka elu ka m kpere ha ekpere nzọụkwụ ụkwụ n'isi na-aga gị bịa nga gị kparị onwe gị respect kwa onwe gị ịkpọrọ onwe gị Chief Imo lele fara na-adị kpechapụla isi ọwụwa fara na-adị kpepụli ahụ ọkọwa onye biri ikpere m ekpere ọrịa nọ m n'ime asọgodogo be 2 years ọgada apụli tebere afọ lawa biko nwoke ihu na-ejere n'anya ihe ọbụla ahụrụ esi onye awụdo fada kamgbe e wetara na parish na ebe niile anyụ ọkụ nji enwedị ihe na-aga aga sọsọ ọkụkọ nwere ebuklala onyinye otu esi na-eche ọbụla anyị tọgolo ụtụtụ gbuo nwere ụdị fada dị ihe eke ahụ adịghị m awụdụ mgbe eburu m ihe m na-emebe ahụ adịghị m awụdụ mgbe asị onye nọ n'elu ọnwa na-asị atọ obere ya levi bịa amara chukwu kparị onwe gị ote m si ahụ nwoke na ọgụkọ na-eji abịa kparịkwa onwe gị anapụtakwala gị itigara m ọnụ hapụ nwoke mmemedisi oyi elu dị fada dị ihe eke fada akịtị na-adacha uwe adịrị everyday anyị na-atụ ego eji adịrị aja dị adụ uwe 2 days uwe akarịa ya wee oke iriri onye asị bịa kpere onye nọ n'elu ọrịa ekpere ihe ọ bịara nga ọ wee iji ụgwọ ọ dị right
Ọrụ kwe ha ụra yi white onye shom, onye isorikwa na parish. Onye amadụ m onye ọwụ. Ese ndịra ya enwedu ceremony, enwedu bishop traka. Amadụ m ọwụ arịa tesiri ha combine ihe mee ya kukumba butere ya nọ nga ma wo oziọma nkịta ọ dị ekwupụli. So esi chọọchị otu ọ ga-anọ n'elu ọrụ ka ga-ahụ ọdịgo ọnụ teka ọ ga-ahụ ọdịgo ọnụ kwugo ego chọọchị agbasa chọọchị a na-anyị je ka ọkụ ụlọ nzukọ kwesịrị ọwa fada bata otu ọka enwuru tonye mpara gacho nye m ọgwụ manụ Anyway, I won the ABCD. The LCDC. ABCD. C, no, like him. In conjunction with the eye service center. Isolation center. Isolation center. Okay. Together with the isolation center. Oh, I have a car on in the social media. Social distance. Social distance. Oh no. Oh, social media. So, oh, I have a car. I know not to say when you come where we call it. Then when I want to have one ball or what I have. I don't want the element of your cough. You will have a convocational cough. You have what I'm going to what I name with the control. As a mega, or to go in. Then I had the cat and come and note. If you did, you may free. How COVID-19, you can get by COVID-20. I get it. I'm a mega. I go for a gap on an evening. You watch out on a car. Move yourself under the wall here. Then we'll go after this. Take notes. Take notes. There COVID-19 out of hand. COVID-19 out of hand. Patient. Then that can come down in here. Eat the woman. Without problem. I problem. I saw the happening. Because she said, give my dog with the knife. Here will slave queen. Chief, so. What's all? Give us slave queen. No lack of problem. Give my dog. You should have kept the water. Give her a mask. Mask your face. Yeah, we're cutting wool. Fashimi go die fashion. But you're broken. Stay away. I got a man so. Hey! Mario. COVID-19. Serious case. Breathe in, out, in, out, in, out. Hey, my dear, heartbeat. Prokotobom. Heartbeat. Prokotobom. It's more like a prokotobom. You want to taste it, prokotobom?
Como que tem procotopom? What's that? Via procotopom, oh, he gets misspell on. Spell on Procotopom. Misspell a lot of procotopom. And let him get share spell again. Spell on Procotopom. I'm going to go to some salad. I'm going to go to Caprum. I'm here for the secretary to the lawyer. All you have for an over again to Shari. But you hierarchy now. More hierarchy. But I'm going to get a hierarchy. But I'm not. You think. I can't maybe